Enyi m nwoke bụ kwampiti n'azụ. Ewo ofu nwoke sị m na ya na enyi ya nwoke na since fa ji wee kwụba na ọnyanwa na-enyeli ya aka. Na kọmpini ebe ọ na-alụ ọlụ na ọnyanwa chọtara ya maka na kọmpini nwanne ya nwoke ya wee nwetali ezigbo ọlụ ebe afọ. Ịghọtago? O wee sị m na ya nwee moto na-atọ as we speak, ya bụla ofu bunye the guy o wee na-eche ọlụ. Na ebia bi na flat ebia bi na opposite him na o nwere ebe a chọtara ya flat ebe obi. Ịghọtago na ọ na-anọbi 24/7 ma ha gbogolo egbogo gbada agbada n'ọnya na ya na. Mana ndị toni amalụ mma nwoke jidekwuo ego na ya na-achụ nwaanyị, ịgwa anyị eziokwu na ya na-achụ nwaanyị. Na o nwere ụdị nwaanyị anya chọ onye anara achụta. Mana ya mụrụ na ọ na-ewe enyi ya nwoke iwu and na for one day na ọgwa na okwe na-enye ọgba nkịtị. Until one day ha wee fụ one beautiful girl. Na-afụra this girl si na ihe a bụ final bus stop ya. Ya wee gwa enyi ya nwoke wee sị ya na nnekwe this girl. Ọ sị anya happy ya na o jebego ọzọ kịta ọ chọkwa onye ọzọ. Ya sị ya mba o na this girl ga-abụ final bus stop ya nọọ ihe a ka a chọọ na nwaanyị. Ọ sị oke ọ chọọ na o jebe. Ya wee jebe wee gbaa the girl kwelụ. Ya na the girl wee bido wee kwụba. N'ịgwa anyị eziokwu na this girl bụ exactly ife ya chọrọ. Na etu anwụ ya si wee kwuo onye ka afọlị ya ka ọ dị. Si ọkwana ya na ya na-abụ wee na-akwụ. O wee lụọ wonder ọ sị na ya chọrọ ịbịa bie weekend. Ya si oke the girl wee chelụ wee bịa. Wee nọlụ bie. Ha wee nọsịa 1 week na-abanye the second one. Ya wee nwee emergency call na Abuja wee sị anya bịa na achọrọ efi ozugbo. Ya wee sị the girl ma ọ ya echie ọ sị ọkwana ya wee hapụ ya wee gwa enyi ya nwoke wee jebe Abuja. Na amakwa ihe enyi ya nwoke mee. Enyi ya nwoke wee jekwulu this girl wee sị ya na ihe ọ bịala imebie bụ gịnị? Nọọ ka osuluche ka ọ hapụ ya. Wee sị ya nọọ ihe ya na-alụ. Nọọ pick and drop ka ya bụ. Ya tichekwelu na highest ọnwa 6 ọ chọọ onye ọzọ. Si wee gwasịa this girl wee sị ya na nsogbu adọrọ. Na ya nara ajọji mmadụ maka ihe ndị mmadụ kwuru. Until ya afụ n'anya. Ọkwana ya si ihe anụnwa wutie. According to the girl. Si makwa ihe enyi ya nwoke mere. Enyi ya nwoke wee je wee kpọọ the last girl ya na ya na-abụọ yelụ. Ya dropụlụ before ya wee pikie nke. Wee dulie wee bịa bie wee bịa si anya ka ọlụ this girl ihe gaa n'etiti ha na-abụ. This girl wee kọba wee kọ idekọchasị na o nwere ihe ya mere na ya just nọ yuzuche nye ịmagonu tụrapịa. Hey! This girl si ya ịọsị a na-ekwu ọkpọkwali ya the other girl. This girl wee sị mba na ya chọzi wee buru ngwongwo ya wee na. The girl eche dịka ya bata wee buru ngwongwo ya wee na. Ya wee bata wee na-ajụzi enyi nwoke sị ya what happened? Ọ sị ya na ya ma ọkwa ahụ. Ọ sị ya kedu ihe mee ọ sị ya na ya ma ọkwa ahụ. Ọ sị bụ nne esi ike wee kwụlụ ọtọ wee kwu ya ndị ka agwa anyị eziokwu. Na since ya ji wee chụba nwaanyị na o nwere nwaanyị ya feeligolu etu ya si feel now about the girl. Ọ bụ ịghọtago. Ya na ya da alala ụla na ya da ana na ya dị akwụ ọtọ. Ya wee chọlụ the girl wee jebe bie wee lụọ wee daa na wee na-aya sị ya kedu ihe ọ bụ ọbụgodulu na o nwere ihe ya mere na onye a na-egbu egbu na-ekwu n'ọnụ ya kedu ihe ya mere. This girl wee kọbalị ya ihe a niile kịta wee kọdịla kọsịalị ya wee sị ya still na ya chọrọ. Sị ka ọ kọsịalị ya ihe a ike wee kwụlụ ọtọ wee gwu ya na ya mụrụzi nke a na-aya aya. Ma na this girl sị na ya chọzi o ka ihe enyi ya nwoke ya ga-ebeti ndụ ya n'ebe this guy nọ. Maka ụdị ihe ya megolie n'ụwa na onye gwu ya na this guy ya eme ụdị ihe a na ya ma nkwe. Si na ka o si gbatakwụlụ kịta na ya chọrọzi iji anya fụ this guy mana ya mara ife a ga-eme ya. Na ya mara ife a ga-eme ọ sị m nne na ya chọrọ ime ihe ya ga-regret. Na ọnya ka aka ji wee na-akọlụ m ihe anya na-akọlụ m na and na o kwere believe
na this guy nwere ike ime ụdị ha. Ọ sị m na ihe a chọrọ na-awụ ijekwuru this guy. Number one, na ya ga-agwa nwanne ya nwoke ka ọ chụọ ya n'ọlụ. Number two, na ya ga-agwa onye nwe ụlọ afọ obi na ya opposite him because ezigbote enyi ya nwoke and enyi nwanne ya nwoke, na ya ga-agwa ya ka ọ chụpụ ya n'ụlọ afọ. Number three, na ya ga-andali ya moto ya afọ ya nyelie o ji wele eje ọlụ. In fact, na ife a ga-eme ya ama ndọsị mma. Na ife aka ji wee gba nkịtị bụ maka gịnị? Na nwaanyị a na aka na-agha inine na-agha ọkwa net ka amalụ ma this girl ọ ya ekwe. And na ọ bụrụ na ya na-ayụ ya wee mee ihe anụnwa na the girl nụ ya na ọ ma nkwezi gbaghali ya, ọkwa ịghọtago. Mana ọ bụrụ na ya yọsịa this girl wee jụ na ihe a niile ka a ga-ebe this guy. Si gbagoro na mmadụ ka ya bụ ya didela na ya na-adaghalị ya wee chọọ ka agbara ihe ndị mmadụ lo. Nwanne m, kedu ife ilo? Kedu ife ọ dụrụ ka this guy mee na? Ọnya mee ihe o kwuru. Ihe niile ọ sị ọ ga-ebe enyi nwoke, ọnya mee ya. Ka ọnya gbaghala enyi nwoke maka na gịnị mere? Na afụfụ dọlụ nje a ka ọ na-ata. Maka na ka ọ gwasị ebe ha wee sị ya nna ọsị m nsị a na ihe anụnwa bụkwanụ nwa obele azụ ị na-atụche ndị mmadụ ka atụchele gị. Ọsị m nsị a yes. Ana m agwa gị ka m gwagbuo gị na ọ dị ịgbagolu na all these girls ị na-atụcha ebe azụ ịtụcha ha ije na-egbu onwe ha na ọkwa na-etu isi efel na nka ha ncha niile si efel. Ọsị m n'ọgwa maka ihe a ka a ji wee kọbalụ m ihe. Isi a na m achọrọ ịbịa gwaba gị gbaghalụ ma ọ ga-agbaghalụ na bọọlụ dị na ngada gị, mana ihe na-achọ ịgwa gị bụ na ama m na ụzọ dị walawala, aga m na-eso ya. Isi a na ọ na-agalụ gị mgbe niile until ị nweta that one thing ị needle. Mgbe afọ ka a ga-echeta gị. So nwanne m, gwa anyị ife ilo na comment section maka na ọ ga-enyelu nwa okolobịa aka iji ma ife ọ ga-eme. Ndị be anyị, daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ. Ma yakwazalụ m aka tụsa ozi a olu ndị ọzọ ntị.